Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Tata bụ Eke. Asị m ka Chineke ketala anyị ndụ, ketala anyị ogologo ndụ na arụ isi ike n'ife akụ n'ife nwere udo na ọganihu. Anyị gbuo n'iru ka anyị na-gbute mma, anyị gbuo n'azụ anyị gbute mma, n'aka nri anyị gbute mma, n'aka ekpe anyị gbute mma. A sị m onye chọba anyị ya daa ka ọ maka meela anyị. Ise na anyị azụ ka afịa mana anyị ya ana ka afịa. Ise aka m bụkwa onye nke gị, nwaada Agbaraoma Uzommiri. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, abụkwana m dibịa Igbo. Isiokwu nji maka ya wee bịa tata bụ maka ndị akpọrọ ọrụ, the called ones. Ndị akpọrọ ọrụ, ọtụtụ n'ime ndị akpọrọ ọrụ achọrọ ịrụ ọrụ fa. Ọtụtụ amakwa na akpọrọ fa ọrụ. Ọtụtụ mana fa na-asị kedu ife ndị mmadụ ya ekwu ma falụba ya bụ ọrụ. Ọtụtụ na-agba ọsọ duto na ndị ụka akpọ na ndị ọdịnala ọtụtụ ajọ afa dị iche iche. Ha na-agba ọsọ duto n'ihi na o nwere ike ha rụba ọrụ ahụbakwa ha ka esi ahụ ndị ọdịnala dị iche iche. Amarọ m ihe bụ reason gị, mana achọrọ m ịgwa gị taa sị gị that no man can run away from his own shadow. Ọ dịrọ possible. O nwere onye ọbụla efu lụbara ọrụ a ọ dị reason. O nwere. Ị na-anya n'ezi ịhafụ a lot of people ndị ara na-awe ọkwa agwụ. Some anwụgori anwụ, some of ndị akpọrọ ọrụ ka gị nwa anwụgo anwụ. Ọ bụrụ ignorance bụ disease a na-ekwu ya. O nwere ụfọdụ self ị gaa na be ndị ashawo akịta na ị na-afụ. I can tell you that 70% of girls nọ na be ndị ashawo bụ agwụ. Na-agwa gị eziokwu. Ụfọdụ bụ ha nụọ dị from one man to another. Enwego somebody mma 3 times ọnụ di, 3 times di ya nwụgbado nwata nwaanyị. Ọ bụrụ ihe your stupidity and foolishness and ignorance na-cause gị. You cannot wake up from your slumber. You cannot wake up and face the reality because of what people will say. You allow what people will say to control your future and your life. And when they see you in mess as a result of these forces, I say, some of all these people in the 95, none of them will come to your rescue. None of them will bear your burden with you when it comes. In when you get last. All the reason. Mo never say again all the easy before bido all. Oh, I see. Ejimanya we fontem. Facts. Ngwa gị ihe m follow. Ị ga na-asị ma osikwa mmadụ ka mbụ. Mana ekene m chi m na chi m give up on me. Even ma mgbe m na-amaghị chi m, he has always been there for me. Ị na-aghọta ife m na-agwa gị, mana o nwere ike ọ bụla amara onye abụ ka onye abụ. Some of us na-alụ ọrụ a bụ ndị buzi ọya alụ. My own mother, we see hello before my law, refused that she will not do the work. No na agoka. She died at her 47. Almost at the point of death. Mgbe ha ihe niile dị ya na arụ gugulu. O wee kwetazie n'ọnwụ. 3 weeks later she died. And the thing now started disturbing me. Out of my ignorance. Na agbakwa. Mana ekene m chi m. So even na chikowalu gi fa that once you are choosing, you are choosing. No, onwere ife metalia. Onwere ife metalia. So ọ bụ na ị bụ nwoke mana akpọrọ gị ọrụ, mekenere onwe gị ebere. Mekenere onwe gị ebere. Na ị na-agụ na ị chọrọ ịga obodo oyibo, na ị chọrọ ị na-agba business name. By the time they will
cause you accident and paralyze, cripple you in orofebe, elobolo by force. Yes, this is what they do to people. Abazie gala. Izibezi nya bozi by force. Ono nwelu mbe mbosi na aga n'ụzọ, ma inu be story of ndị ala na-ezi mmadụ ụzọ, ozi n'ụzọ. Ọ ndị agwụ kulala. If you don't know, ọ ga-adị mma, ọ ga na-arụ ọnụ mmadụ na-alụkwa ụlọ anwa si ya lụba. They will bring you down to zero in mana alụọlụ anwa fast geloba. That is if you are fortunate. So many people will go because of this call. I want you as a man, obune no nwanyị, along the line discover na nwunye gị bụ onye ọlụ. Please, for your own good and for the good of your children, support her. If you don't support her, you are a mess. And if you chase this woman out or divorce her, hurt her because of na onye ọlụ, ikego onwe gị agbụ forever. Nwoye ya azụta gị maka ndị otu ya ga na-apịa gị ya, even though she's not in that marriage again. Yes, ya ka na-asị unu jụọ ese. If you don't want to marry onye ọlụ, iche ịnụ nwaanyị jụọ ese ya gaa n'afọ agba afọ mara ụmụ onye ọlụ ka ọ bụ. If you don't want to marry onye ọlụ, leave her. But once ịnụgolo onye agị na onye ahụ ebiri, ịmara na onye ọlụ, the best you can do for yourself is to support her. Mana gị nwa bụ nwaanyị bụ onye ọlụ, if you love your husband, if you love your children, please answer your call. Ọbụrụkwa n'ụka, ọkwa n'ọdịnala. Maka na o nwere ike ọ bụla alụsị ikwu nne gị ma ọ bụ nna gị ma ikwu nne nne gị ma ikwu nne nna gị ma agụọla. Ọbụrụkwa Jizọs nwa amadi. Are you getting it? Lụọ ọlụ gị. Maka na onye ọlụ most times na nwa ya na ụmụ ofu onye na mmadụ na ụmụ ya niile nwere ike bụ ndị ọlụ. If you don't lay that good foundation for your children or for your child, if you don't start, ụmụaka gị na-abụrụ ya ka ama nwa isi na mmadụ. And don't wake up before he discover onwe how did her late. You have to put things in order. You are the mother. Put things in order ahead of your children. Melu dige bele. Because nandi otiga ye ekwe ka digi nwebe ego ka ọ ghọtaba onwe ka ọ fụba ụzọ ka ọ gaba n'iru ma ọ bụ na ịrụla ọrụ. Maka na ọ bụ na digi kpataba ego dị n'ụdị tozo etozo na nwoke kwụrụ n'ụkwụ ya ka nwoke na ego, onye be gị good life. Some people mmụọ na-eso di ha bụkwa na mkpakakpa. Maka na nwere ike bụrụ ihe anụ mara ka na onye nọ bụkwa ihe anụ. Ọ bụ na mmụọ na-eso di gị dị very strong, onwe ya nwere ike mmụọ na-eso gị ama ntịsa nwe gị, ọ na-akpata ego, but you will not see it. Onye fụ gị ọmankwe na di gị ji ego, maka ị ga na-ata afọ, o wepụrụ gị anya, ị na-ata afọ ụmụ asa na-eri. Ọ bụrụ ife butere onwe gị. So I want you to remove this sentimental mindset in you and face the reality. And in case ngagwa gị bụ n'ọdịnala Igbo is the best, is our heritage. O nwere onye ọbụla akpọrọ ọlụ mmụọ kpọrọ ọlụ na ama nkwudoro. They will stand for you. And ịlụ ọlụ gị in sincerity, in truth, and with diligence. Ka ngwa gị ma nlụ ya 2 years. When people see you, ha say, hey, ndụ onye change ya na. Ka ngwazie gị nke bụ eziokwu. Unless money da alụ ọlụ gị n'eziokwu. Unless me na-deceive, ị na-awọrọ mmụọ awọ, ada awọrọ mmụọ awọ, ịwọrọ mmụọ awọ, mmụọ awọrọ gị awọ. Ya bụ na onye ọbụla kwesịrị na-ajụ ese n'ụzọ ya. Maka enwere ike ị na-aga ịmara dị na ị nwere ọlụ. Ignorance, move for nothing. You need the Holy Ghost fire, Holy Ghost fire. Every power fighting against me, Holy Ghost fire. Obukwalo mo okpolugo na fight against you. Na say Holy Ghost fire. Man nke ga-ekpo mekwe. So onye ọbụla gba mbọ hazie ihe dị n'ụzọ ya. Jee jubes gbaba afa n'isi gị. Gba afa n'isi nwaanyị ahụ chọrọ ịnọ. Gba afa n'isi nwoke ahụ chọrọ ịnọ. Malụ fedi n'ụzọ onye ahụ. O ihe ga stand nkwa. If you can stand somebody's spiritual life, the physical life are difficult because the spiritual controls the physical.
Obona spiritual life onye ahụ dị normal with what you can handle, or na you so much love that person and you can help that person to clear his or her path, fine, you clear it and you move on with that person so that you have peace. Mana ọ bụ na ijuru ese, anka ngwa gị eziokwu na ndị ụka ọbịa anyị agwa gị ihe niile, mana afa will go deep, very very deep to that person's root. Afa nwere ike itresi ihe onye uwe onye ahụ mere na mbụ ọbịa. Afa nwere ike itresi ma nwa ọnwa ekweta na arụsị, maka nnukwu onye ekweta eji eyo arụsị biko onye mụ nwa na mma bịa gburu gị egwu egburu eje n'onye ahụ, arụsị a ga na-agbakwa gị nwa bụ di onye ahụ ụgwọ. So these are the things you supposed to find out about the person. Malụ ife dị n'ụzọ onye anwa, malụ ma nke ya stand onwu, ma nke ya emezinwu. Ọ bụ na ọ bụrụ nke ya stand, you ask ndị gị na house of another person, onye gị na ya nọ. Ọ bụrụ iwu na onye aka gị na ya ga-anọ. Ọ bụsịkwa nke ya eme, ịmalụ amalụ nọọ ife dị ụta dị n'ụzọ onye ahụ, inyere onye ahụ aka chukwa ụzọ ya, so that unu bata unu anọrọ in peace, ka afọ unu bata unu na-agbawọ. Aka m bụkwa onye nke gị nwada Agbaraoma Uzommiri. Ọ bụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ m gbasara ihe m kụziri taa, ma ihe m na-akụzi bụ na mbụ, ma ọ bụ generally gbasara ọdịnala Igbo, biko drop all message na WhatsApp. Ma ọ na ịchọ ka agbaalụ gị afa, ịchọ ịjụ ajụjụ gbasara onwe gị, ịchọ ịma ihe dị n'ụzọ gị, drop all message na WhatsApp na 070 373 11663. Ngwa ka emesịa.